anyị na-anabata unu n'ụbọchị taa n'isi mbido telivishọn. Unu ga-asị n'isi mbido telivishọn abụchekwala ọzọ n'ụbọchị taa na African Cup of Nations Specials. Ya bụ mgbe ha ji wetara unu akụkọ dịka o si agagasị na Egypt na Africa, iko mba Afrịka nke a na-agba na mba Egypt. Echefukwala na aha m ka bụkwa Maazị Edom Ikechukwu Samuel. Ọtụtụ ndị gasị na ihe ọchị adịcha m dịka ọ na-adị adị mbụ. Ọ kwesịrị maka na obodo anyị bụ Naịjirịa bụ Super Eagles of Nigeria ka ndị Algeria meriri echi gara aga. Echefukwala na aha m ka bụ Maazị Edom Ikechukwu Samuel. Ọ nwere chọrọ isonye na webụsaịtị anyị ma ebe ị ga-aga na www.isimbido.tv ma ọ ga-egakwa na @Isido TV na Facebook, Instagram makwa na Twitter. Dịka o si dị ọnwụ m na-anọ oge niile wekwara agadagwa nwaanyị ọma dịka m na-esi ekwu oge niile mani ya asụ nọ ka o were aka ya kọwaa onwe ya gwa ha n'ezi onye ọbụla. Igbo ndị ọma, ana m anabata unu n'ụbọchị taa. Unu lee anya ebe niile gịnị, ebe niile jụrụ oyi n'ihi gịnị ndị Algeria meriri ndị ala anyị n'ụbọchị echi gara aga. Iwe dị onye ọbụla, enweghị onye obi ụtọ ọbụla nwa ebu n'afọ na-ewe iwe n'ihi gịnị ka Algeria si merie ndị ala anyị n'ụbọchị echi gara aga. Kedu ihe butere nke a? Kedu ka mmiri si banye n'opi ụgbọgụrụ? Ọ bụ na ọkpụ isi amaghị akpụ ka ọ bụ na agụba adịghị nkọ? Kedu ebe o si? N'ụbọchị taa sonyere na anyị bịara ọdọ ka anyị tinye anya na ka o si aga na mba Egypt na Nations Cup Special bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn. Aha nka bụ Nwada Chika Ire. Unu agakwana ebe ọbụla maka na anyị nwere ọtụtụ ihe bụkwa nke anyị ga-achọ ka anyị tinye ọnụ n'ụbọchị taa. Dịka o si wee dị mana ọ bụ ebe a ka anyị na-eje wetara unu ya na-agwa unu ka o si agagasị dịka o si kwupụta na Super Eagles of Nigeria echi gara aga dịka ndị Algeria meriri ha. Tupu anyị abịa ekwuba okwu leba anya n'ime ihe ndị anyị ji bịa ka anyị leta anya ihe ndị gbara n'ihu akwụkwọ dịka ọtụtụ ndị kụburu Super Eagles bọọlụ ndị dịka Joseph Yobo, ndị dịka Gaba Alawa ekwuola ọtụtụ okwu gbasara mmeri nke meriri Super Eagles echi gara aga. Yobo si na ndị Eagles didn't play to their full potentials, igosi na ha niile ọ dịzị ka mmeri ha meriri South Africa abịaziri bịa baa n'isi ha filie na chee na Algeria ga-awụ ofe nkụpụ. Ịma m gwaburu gị ya na Algeria bụkwa anụ kpọrọ akpọ, anụ ekwesịrị ileba anya. Ichere na ha agbaghị bọọlụ to their full potentials otu ha kwesịrị isi gbaa bọọlụ, otu esi mara Super Eagles of Nigeria. Kedu ihe ichere gbasara ya bụ ihe Joseph Yobo kwuru? Ile anya na ihe Joseph Yobo kwuru, ihe o kwuru bụ eziokwu n'ihi gịnị? Ile anya na ka Super Eagles chi gbaa bọọlụ n'abalị echi gara aga, ịhụ na ọ dịrị ka na ha eme training, adịrọ nkwado. The first 24 minutes adịrọ nkwado. Ndị Algeria bụ ndị dominatiri maachị ebe niile ọbụla ị gaa n'elu ha nọ ya maka na ha toro ogologo ọfụma. Ị gaa n'ala ha nọ andị ka ha si na-atụba bọọlụ long bọọlụ asị ebe apịa shot ebe niile. Ị na-anyị dịka ndị Naịjirịa adịrọ nkwado, ịjọsị kedu ihe mere ndị ahụ mara aka ma bịa maachị nke a megara ọtụtụ ndị dị na-ajọsị ọwụlọk mere anyị ji na-emeri ndị nke anyị meriri from group stage wee ebe a ugbu a. Ọbụla mgbe Madagascar meriri anyị gbara bọọlụ ọfụma kara ka anyị si gaa. Echi gara aga ha gbara enweghị anyị ahụrụ enwe ihe anyị hụrụ. Ma ndị anyị lekwasịrị anya na ọwụ ha ndị ga-ebuli ya bụ okwe elu. Ịma enwere ihe dị iche mgbe m nọ na-ekiri ya bụ maachị, m si mmadụ na enwere ihe dị iche na mmadụ bụ kaptịn na mmadụ bụ kaptịn. Ka anyị leba anya ihe gbasara Musa. Ewe eziokwu na ọ dịka ka ya mbụ ịbụ ndị Super Eagles. Mikel wụ regional captain so na-aga na ya bụ iko mba Afrịka tupu ihe mberede ma ihe ndị ọzọ dapụtara n'akụkụ ya enye ya Musa. Ọ dị gị ka Musa n'onwe nke Musa ahazighị ya bụ maka na apụta na field coach onye na-ele anya ma na-abanye n'ime field ọzọ captain ka a na-ele anya. Ọ dịghị ka o nyere ha ajụ n'ume ahụ ka ọ nọrọ na-agba nke ya ịhụ na maka na o ndị na-asụ na ya nwa bụ Musa dịkwa ọ na-adị selfish sometimes na akụmakụ bọọlụ. Kedu ụzọ iche na ya bụ Musa mere mistake na ya bụ akụmakụ bọọlụ agbara echi gara aga? Ile anya ọ bụ eziokwu na Mikel bụ captain ala anyị mana Musa bụ assistant captain. Ya bụrụ ma Mikel anọ ya, Musa ewere eteki over. Mana ile anya echi gara aga ọbụna dị ile anya Musa na onwe ya enweghị the qualities, onweghị ihe a chọrọ ijiri hazie ndị players na-ama egwu. Enyere goal ahụ tupu ya erute 70 minutes. Algeria kwesịrị iweta ọkpụ goal abụọ.
eziokwu maka na on goal mgbe ụfọdụ na-akwalite mmụọ ndị ọ na-eke ha ji n'ume imezie iwe niile itinye uchu gị niile mana ị na-anya Musa na onwe ya ọgba ezigbo machi n'ụbọchị echi gara aga onye gbara ma ibu kochi na onwe ya mgbe ọ bịara bịa wepụ Chukwueze onye ọbụla na-eche na ọ kara wepụ gịnị Musa ihe Musa nọ na-agba gịnị ọsọsọ ka ọ nọ na-agba enweghị ihe ọbụla anyị hụrụ n'ime ọsọsọ ka Musa nọ na-agba n'abalị echi gara aga ya wuru ka o si dị unu mara n'ụbọchị taa anyị ji bịa n'ụbọchị taa dị ọtụtụ gịnị ka ị ga-eme ị ga-egwu n'ihe igwe onyonyo gị ka nwa igwe ilo ka anyị wetara gị ihe niile na African Cup of Nations special ya wuru iso ya n'asụsụ ndị be anyị ya iko mba Afrịka nke a na-ewetara gị naanị n'isi mbido telivishọn agakwala ebe ọbụla na anyị na-apụta ugbu a ka anyị ga-ekirie ụfọdụ ndị highlights ndị ka anyị